Onye CBN. Yeah, Masela.
Manasagana, Kamoze, Bulu Wundana, Bakanamozo, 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 Manasagana, Kamoze, Bulu Wundana. Take the risk and join the millionaires. Take the risk and join the millionaires. No retreat, no surrender. No retreat, no surrender. One jada batego. One jada batego. Oibe. Bakanamozo. Manasagana, Kamoze, Bulu Wundana. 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 Wasalaku. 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 Anyakabo balatule. Anyakabo kalatule. Na chane mena di rodo. Amandido chukunaka. Amangudo chukunaka. Mandido chukunaka. Ya nyobulu ni welo de shio. Anakwa bage ebo welo bana so mwe. Boke mabulu ni welo de shio yi. Se anakwa suki ebo welo bana so mwe. Makande sukata gibwe. Ine bana de shi. Oga. Obele boshi. Oba kenja ndo yibo. Oba kenja bana ndo yibo. Odogu budike ndo. Odogu mulamu. Nabi bana solo yinati. Antene bana no di odogu. Anodo kade jamala di kaka. Onya se ni bani na memorisi. Ya belisiye. Obelisiye ti o belisi. Wone na tumoso yi. Wone na tumoso. Igala luna ni no. Osaku mebu disi. Isaku mebu disi. Emma baba na kega bana. Ya masina. Ocha di go ge mega no chepede.
ọchọ dị iwe oge eme ọ na chekwenye ọzọ gọbụ ilu na ndị Igbo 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 ọzọ gọbụ ilu na ndị Ikeneli ọzọ gọbụ ilu na ndị Ikeneli ya ebisi na anyị ga-adị n'egwu ụwa ọganiru gị ga-abụzi osimiri ịma na osimiri a na-atara ata n'elu ụwa ịma na osimiri a na-ata agabidu na anyị Ikeneli ọzọ agabidu na anyị Ikeneli ọzọ gọbụ ilu na ndị Ikeneli ọzọ agabidu na anyị Ikeneli ọzọ gọbụ ilu na ndị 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 Ikeneli ihe ndị Igbo nwere odogwu ihe ndị Igbo nwere mmadụ ihe mebe emebe amala onye bụ odogwu ụbịam a na-azara ụmụ ọkachie ọrụ ebiela ije na mmụ ga-analele ọrụ ebiela ije na mmụ ga-analele onye bịala ije ga-elu ụlọ onye bịala ije ga-elu ụlọ Ole na-eme famous kitchen na ndị Igbo famous na anyị Ikeneli inugo ugwu na-amị amị kedizi nke ị na-ebolu m ntụ kedu nke ị na-ebolu m dust ugwu na-amị amị ọ bụ ka isi eme na mma na-akwa nene na chi mgbede jiri Igbo kedu ka ugwu na-amị amị na-agba anyị dust ugwu na-amị amị kedu ibe ị na-eboli m dust ka njụọ chelini ka anyị tiche egwu iwe emebe odogwu ugwu na-amị amị bụ kalịsị ya nwa ọnda hey stop Neni High Chief Ambassador Chioma Nwokonwu Nenu Chioma Jesus odogwu Nenu ugwu na-amị ndị ilo dekene na-alụsị atụlụ mkpọsị ahụ ojebuwo mkpọsị nkwọ ihe bụ n'aka ọ na-ele bụrụ na abụ oke ekwe na-agba dike n'ụwa ọgbọnya na ndụ emesịa bụ onye ọnụ ya n'ọnwụ ma mmadụ maikrofon isi kala aka na-egbu ogidi ebe ebe ma mmalụ onye bụ odogwu ụbịam ọ na-aza dị ụmụ ọkachi ya ekwula na-aza dị agba akwụlụ onye ka mgbe ọ na-ebu dị ijele ịnụ na ugo na-ebe onye udere na-azọ ndị onye abịala bi ọsị n'abalị eburugo ọjị o ka nna akọrọ unu onye abụ enwere ọjị ma ncha ncha maka ọsaka ụsa aja eribe okwu maka erihe okwu maka ebelebe ile anụ bụ ebele ya ọjụ anụ ugwu na-amị amị maka gị ka ndị wee si South Africa wee gba plenu nata ije a sị na mbe disapọntiri odogwu ndị South Africa nyere m $, South Africa vanyere m France ma mụ sị na mmemme disapọnti odogwu na mụ na gị na-aba niile na mma ụtọ ga tọta ibe dị mma ugwu na-amị amị a sị gị weli nwayọọ ịkwasị amama ịkwata ndụ ogologo ndụ ịkwasị ndị gị ịkwata ibe dị mma ị ga-akwata ego kwuru ego ndụ kwuru ndụ ịmmadụ kwuru mmadụ ugwu na-amị amị na Igbo karịsị ya nwa ugwu na-amị amị na Igbo karịsị ya nwa ugwu na-amị amị na Igbo karịsị ya nwa